chekwaba m, amabatago m na nchedo gị. Agwara m gị nwere osi, gị bụ Chukwu m. Obi nwere gị bụ oke m n'iko m. Ọ bụ gị bụ ụgwọ m. Aga m agọziri nwenu onye na-enye m ndụmọdụ, onye na-eduzi obi m, ọbụladị n'abalị. Ana m akwụba dị nwenu n'ihu m mgbe niile, ebe ọ nọ n'aka nri m. Aga m akwụlosi ike. Ịbụ oke nke gị, ịbụ oke nke m, obi nwere iweru. N'ihi ya obi m na-aṅụrị, mkpụrụ obi m na-egori. Ahụ m ga-eso zuru ike, ga-eso zuru ike n'udo, maka na ị gaghị ahapụ mkpụrụ obi m n'etiti ndị ṅụrụ aṅụ. Ị gaghị ekwe ka onye hụrụ anya, onye hụrụ n'anya ree ure. Ịbụ oke nke m, oke nke m, Chioma, obi nwenu. Ị ga-egosi m ụzọ nke ndụ, aṅụrị zuru oke n'ihu gị. N'aka nri gị aṅụrị dị ebebe, n'aka nri gị aṅụrị dị ebebe.